ndị be anyị bịakwanụ nụrụ ife na-eme n'ife onyonyo a na nwoke nwe ụlọ ideji ụlọ ejidegokwanụ nwoke ọzọ ji utu eji ego ebe ọ nọ na be ya ka sị na ọchọpụ o mepere nwunye ya wee na-eti nwunye ya anyị ka akwụna na-agba ya egwu ọlakịrịpụtụ nke bụzikwa na aka na-abụgorofe otu aka unu na-anya n'ife onyonyo a unu ya afụkwanụ nke nwaanyị ebe ọ nọ n'ala unu ya afụkwanụ nke nwoke ebe ọ nọ debere ya mana ma amazi na ebe afa nọ na ebe a ka a nọ wee jidefa maka a na-akọwa na ife anụnwa na-eme n'Ugeri nke dịkwana na Delta steeti a na-akọwa na ọ na be nwoke mmadụ ka nwoke unu na-afụ ebe a ikolo akwa ya kpụkọrọ peterie yiri shuu ya wee garụ ka onye na-eje ọrụ garụ ka onye nwere ezigbo ife ọ na-eje na amadị nọ na be nwoke ibe ya ka o jebe ka o jee nọrọ ebe ahụ tie nwunye ya anyị ka akwụna gbaa nwaanyị mmadụ 140 load wee gbazie ya missionary journey n'ọkwanya bụ ife ka atị ife na-eme nwoke mmadụ wee si ebe o jere ọrụ ka afịa wee nata wee nụ ka nwunye ya na-eti mkpu ọtụ a sịkwa na ife nwaanyị na-eti adịghị ike akọ wee na-asị kedụzi onye nwunye ya na-etiri mkpu ọtụ niile a nwoke emepezie ụzọ wee na-ene nwunye ya na nwoke ọzọ ebe nwoke ọzọ nọ n'enu nwunye ya wee na-eti ya anyị ka akwụna wee na-agba ya sansurugede ọma na sansurugede bụ egwu ndị mmụọ n'ọkwentụ a ka a sị nwoke nwe ụlọ si wee tiwe mkpu wee kpọba ndị nebo kpọwa ikwu na ibe na fa gbata bịa nyere ya aka o na ojidegokwa na onye na-abịa adawari nwunye ya na-akpọwari nwunye ya na-abọwari nwunye ya nke bụ na ya bụ nwoke jechazie afịa ma o jecha ọrụ bata asịzie nwunye ya nya mepere ya nya ka o si nya kpapụta ya ka o sie nwaanyị ọ kwụrụ ụgwọ n'isi ya nwaanyị asịghị na isi na-awụ ya taa osi na afọ na-asa ya echi osi na osi missionary journey wee bata osi na ojelu n'ụlọ ụka maọbụ na ojelu be ndị eze nwaanyị ma obe ndị dibịa ma ọ na ọlụrụ ọrụ taataghị nne na famere naivi jiri nyaa na omegide fasi na mpreya chi wee jie na ike adịghị ya maka unu na-enwe anyị anya odo ka ndị bụ ụka n'isi ndị fasi na mpreya unu fụdị ndị ahụ na aya mmadụ na fa na-eme owe na aya ama n'ofe ala karịrị n'ọhụ n'ofe azụ karịrị oshi amụ n'ọkụ ya ka ndị mmadụ gbakọnyeziri ebe a wee kpụrụ fa wee bịa gị safa ebe unu fụrụ fa na-abụ nọkịta anụnwa amaghọ na ebe a na ebe a ya nọ wee kpee ikpe maka unu na-ebe anya ọdụ ka shọpụ ọ na-abụ na ọ na shọpụ o mepere nwunye ya ka nwoke ọzọ na ebe a wee na-eti ya anyị ka akwụna oji utu eji ego onye uru afịa ị chọrọ ebe iyi ebeti ya ego ka ọ na-abụ n'ụlọ ya ka ọ nọ wee na-eti ya anyị ka akwụna nwa oji utu eji ego ị chọrọ ebe ife niile ya adịrụ ufiri irie uru iri isi afịa ịta azụ ịta isi azụ ọbụ na ọhụgo na anụ nwaanyị ije gboo ya ebere ya ego n'ọkwa ya ka nnọtị ka m wetara unu maka ọ bụkwa n'iso na ndị na-eje etitọrị nwunye mmadụ abọwarị nwunye mmadụ eje na be nwoke ibe wee na-etitọrị nwunye nwoke ibe ma lụkwa na sansurugede bụ egwu ndị mmụọ irukwa ebe ahụ ife efukwara iweru ebere gị amụ go na chi ewepụta gị ebe a anyị ada emere gị ebere mgbe ị na-eje ịmahụ na ọnwụ na ndụ ka ị na-eje ebe ahụ ọ bụ na-akụrie ya isi iweru ọ bụ na-egbuo ya egbuo nekwe nke ejidere eji mmiri ọkụ wee huwu aka na-ekpekwa ikpe nekwe ndị a na-ejide ndụsada nduka na-akụrisi isi ma ndị a na-ebere amụ ụfọdụ ya afụchakwa ife niile echi niile fe yikọrọkwa akwafa jebe na be nwoke na-anụ nwaanyị ka fa je nọrọla nwunye fa ụna ya si na ife emere eme ka ụna ya si na ego ka fa ejighọ ego fa ya ejikwa ụgwọ ụlọ oriri na ọṅụṅụ ka ụna ya si na ya bụ nwaanyị na-anụ di ọ ya abịanwu na be nke nwoke maka ọ bụrụ na be nke nwoke ka ejidere nke nwaanyị onwekwa ife aya ekpie na nke nwaanyị chọrọ ya bịa mana ọ na be nwoke ibie ka ejidere nwoke ka ife ọdụ ụnụ ka aya eme ya akụrie ya isi nya buru ebere ya amụ nya buru egbuo ya egbuo nye na chi ya ma mbọsị ọzọ ya jebekwa unu ya afụ kịta anụnwa na-enye nke nwoke ntaramahụhụ onwekwe ntaramahụhụ a ya enye nke nwaanyị ajụa nke nwaanyị kịta osi na nke nwoke makwere ya makwe oji udo wee mado n'ọkpa mgbe ị na-azụ amụ nwoke na-asị afọ ma ihe na-eti mgbu ọtụ ejikwa udo wee manye ugutisiwe mgbu ọtụ ike ọ bụrụ na ịbụ nwaanyị nọ na di na-anụ di o kwa ilu di gị ugwu kwa ilu ụlọ ebe gị na di gị bi ugwu kwa ilu ụmụazị ịmụtalụ n'afọ ugwu ka a ghara ịbụ echi niile ụmụazị abụrụ eji amatụ nke a nnefa na-alagharị di nke a nnefa na-akpọbata nwoke onwezie nwa nwaanyị itopụtara echi niile ịnụ di onwe ezigbota mmadụ chọrọ ịnụ ya gụrụ akwụkwọ nwere ezigbo ife ọ na-eme o tinye isi ebe ahụ asị ya gịnị na ọ ya emekwa ka nne ya nke a na-ejide nne ya na nwoke na ya marụkwa na nne ego na-ata agbara nwa ya na-enye ya anya n'ọnụ nọ like mother like daughter iwere echu ụmụ gị afa mana gụ anụgodi nke ụmụ gị na-agagharịzi na-achọ onye ya anụfa na-ayọzi nwoke ọkwa ya na-eme na ụfọdụ ụmụ nwaanyị agbakwuru ji ebe nwoke nọrọ mụba nwa anyị eme egofa a na-eche ka ama na nke nwoke anyị eme egofa maka na afa bụ ụmụ nwaanyị mana mmafe enye gofa aja afa fa na-achọzi di ebe ọbụla afọ ka anụlụ a na-etigodi fa ife fa nọrọ ebe ahụ ọ bụla afọ ọjọọ nne na nna na-enye ụmụ fa
bịakwanụ ka unu gere ife mere ebe anụnwa amakwa m ife a ya eme nwaanyị I get connection to Ugele vibe. Married woman. The married woman, the married man for your husband house. Today, the husband called Wakajama. Our community. Oh wow! Yoruba women is good, Jesus. Yoruba women, that's why they get Jesus. Oh, Bob. Oh, ma. They say married woman. Another married man for your husband house. And your husband catches you.